Mona Chief Sapite to say the head on Ambadan. Ogara Greek and Angie. All eggs. Campus of Kennedy is where we took the wedding Abaniano, Makana, Ifan America, Quanamana, Ifedina, Oche, I am Mekali, we will tell you the wedding Abanan, one of my secretary. And I don't come to get Kibizio Kupula, one of the Caswana. Oprosona Swani, Manumina Nani, Foduma, Bobby, and Yamaros cases, or for Amaro cases, Yabacha. I told me, you more put us a good now, Kobaba. Can they be Millis Webano, Popolano? Melo, he had what you to be the same to follow my Bob and Spalabi, the Gagassin and Qualify Valley, or only so you go, or the Connemara. A bit goes to Ever. Ibe mazikwana anyị ncha. Ibe mala anyị ncha maka na ndị Igbo na-ekwenye na ọ bụ na isuzi oyibo na ijere akwụkwọ ewetago. Enwezieli enwe na-ekewa anyị ije ebe dị ka Abuja onwe onye Igbo nọ n'ọrụ oyibo nwee iteli isi ije ka ikele nye uche ya bụrụ na ị bịara ihe ayọ isi ya kedu ọsị gị fine kedu maka mama she's fine oyibo niile abụ ka i wee na-abịa na nso nwetago mana ị na-enye anya ọgụma ebe na ala ka anyị na-apụ maka gịnị Hausa na ya Yoruba nọdị ya Igbo nọdị ya ọ dị mma enwere ka anyị mekọta oyibo ka anyị mereri ya ndị ọ bụ asụsụ ọkala anyị mma na anyị mebere ibe eji wee mara anyị asụsụ Igbo amaka ana m asụ oyibo ọgụma ana m ekwu ya ekwe mana abịa na asụsụ Igbo a ejiri m ya egwu gịnị ka ị na-egwu maka na ịbịa ebe ọbụla ị nọ asụsụ ị ga-egosi ebe isi gosi ma ibe anyị na-ekwu ma ọ na-enyekwa gị aṅụrị ebube ọ dịkwa ya ewetago ebe ọbụla abụrụ na-enene ibe onyonyo ibu na ọsọsọ abụ Igbo ka m na-eyi ije mee ibe nke m ga-abịa kpochie akpịrị debe olu m etu a mba ọzọ o nwere ibe ọ bụ sọsọ anyị nwa na-eme sọsọ Igbo na-aga ọjị ụfọdụ ndị ọzọ na-eme ya sọsọ Igbo na-awa ji ndị ọzọ adịghị eme ya mana ebe anyị si nata tata Abịa anyị jee na nwa gọvanọ na-agba akwụkwọ enwetara ọjị sọsọ ndị bebe ka na-akpọ agba ya ọbịa mma anyị nwa bụ ndị nne nwere elote n'ọkwa gọvanọ si anyị bịa ịghọtago ọzọ ndị Igbo na-eme ive anọdụ n'ọra ewepụta ọjị ene anya ma ndị kpu okpu mmemme ndị chiri echichi enyesi ebe ọjị onye ga-abụ onye isi gosi ọjị ndị niile enyere ọjị asị ọfọsolu ibie lee wee gbawa ọjị ene onye ọbụla atarị ya enwetago n'omenala Igbo nwaanyị ama etinye aka n'ebele nwoke tinyere aka wee were ọjị nwoke na-ebu ya agọrọ ọjị ọgọsịa ọnwa ụmụ nwaanyị na ya bịa o were ọjị nye gị ka ị na-ejide ọjị a ka ị na-etu ya aba ịghọtago ya na ibe dị ka ọsọ ọjị a na-agbawu ya ọnụ n'iru ụmụ nwaanyị maka gịnị ọ na-eji iji ibele nye gị ọsọ ọjị iwebe enye n'azụ ụmụ ibe niile a bụ ibe anyị tosi ga na-akụzili ụmụaka na-eto eto mana uche ebe ada adị ya enwetago o nwere oge m kwuru na ọ bụrụ omenala anyị isekpu ana wee na-enye ụmụ nwaanyị mgbanaka na ịchọ ịnụ ụmụ agbọghọ kpọọ m iyiri nne ndị gbasị na kpọọ ụmụ nwaanyị asị na Peter Edochie na ndị so old fashion o nwere ibe a na-agwarọ m ọ dị mma ife m jiri ewe iwe bụ na ụmụaka na-akpọ m iyi amara ive ana m aka ụka fada
ịbata n'ụlọ ụka igbuo ikpere n'ala wee duo akala nke obe. Kedu ibe iji egburu ikpere n'ala? Ịbatara ebe nnukwu mmanwụ bi wee gbuolie ekpere n'ala wee duo akala nke obe. Ndị ọcha na-ebe ụmụ nwaanyị ka esi ebe alụsị kpata na nwaanyị onye ọcha nye na di eso okwu di ka a na-achụpụ n'ụlọ nwaanyị na ụmụaka anọdụ di ya nye akụnụ bụ ụmụ nwaanyị ji ọkụnụ were chekwuo ebe a ụmụ anụ ọbịa ụmụ atabawu na-abụ n'anya unyi eji nwayọ ibe dị ọkụ ọ na-eji nwayọ alachi ya maka na ama abanye mkpịsị aka n'otago mmụnwa kwadoro omenala anyị dị nne. O nwere oge ọ na-enye nsogbu si na ịbịa na TV na nwere ọhọrọ ewepụta eji na-abụ Igbo na ya wee kpọọ m nsogbu anyị ogwu enye anyị kedu ibe a ga-akpọ ya kpọọ na ebe ọ na-akpọtụ ede kedu ebe a ga-anọ wee gosi ọra were na bịa n'Enugu anyị megbadoro ibe niile a ịghọtago ka m wee gosi ndị Igbo na ibe a na-eme na mmadụ eme na nkịtị ebu m ya n'uche ịghọtago ya na etu esi wee bido ibe a taata onye ma aṅụrịrị nne ibe ndị ekwupụ gọvanọ rini ma na-ekwu okwu bụ na ibe ọbụla o wepụtara uche na ya eme ọ ya eme ya ibe gbasara Igbo gọvanọ ejiri ya ekwu egwu a sị na mụ na ya bụ na-abịa ọ ya abịakwu ebe a jakwa n'anya ọ ya abịa ọnọbịa ka anọ ọ ya abịa. Ọ dị m ọkara gị tupu m arapụza gị ka ịbanye ebe niile sọsọ ofu ndụmọdụ ka ị ga-enyela anyị ndị nne na nna niile ọra na eze niile ndị niile bụ ndị ha nwee ike wee na-akwado ife ọbụla gbasatala omenala kpọtara anyị akụpụtara a ga-akaba arụ na-akwado ya kama na ụmụ abụọ ụmụ agbọghọ na ndị ikorobịa ga-akaba arụ na-ege anyị nwa bụ nna na nne ma anyị na-agwa unu ibe gbasara omenala anyị maka na unu ege ntị onye jụọ ịnụ nwunye a ga-ajụ ese. Ndị ọcha bụ onwebe n'ụgbọala tata ga-esusu ọnụ ọnwere onye ma ibie ejezi ebe nke ọzọ ahịa rịtụ agba akwụkwọ tupu elu ebe ọzọ ese okwu. Onwere ndị na-anụ nwunye ka ndị Igbo n'ụwa niile maka na tupu ị nụọ nwunye ị ga-ajụ ese si etu a bie aka n'anya wee baa n'ime mana kịta unu nwa unu ada amaghị esi obe ibe niile mama anyị basi ọ ga anyị na-etolite dotekwa na be jere akwụkwọ mana a ga-esi ụkwa a ga-esi ofe onugbu si ofe agbọnọ si ebiọbịọ si ya akịrị a ga-esi gbado ibe niile a ịghọtago. Unu nwere achọ shawama ụmụ anụ ọbịa onwere nke uche unu dị ya unu ada agbakiri ya na ka unu mụtakana ka esi esi ebe a ịghọtago. Nwoke ọbụla na-anọ ọlụ na-agba ka ya na-ruo ụlọ bie ka ya rie ebe onye bi esi m abịa onwere ibe ba n'ọnụ na-abịa ana m awa ka mgbaruo be m mgbaru na anebe m nwunye m bute m ibu maka na ọ mara mmadụ ede ibe n'ilo ịghọtago. Ọ ibe nchọkụ ụmụ nwaanyị ndị ọzọ na-eme ka ọ ga-aga onye ọbụla di ya nwee ebe ọ jebere ọmana ọ na-anatara ana ya bụkere eze ya na ọnwụ nwa ga-enyere aka ka unu bụ na omenala anyị abụọ aṅụrụ Opurobios Igwe Ejenga.